Some time ago, my cousins went to their kitchen. When they got there, ebe na akpa ha se nkụ na akwado ife ha ji esi nri fafueke. My cousin agbapụta from kitchen ya je kpọọ daddy ya bịa were osisi kpafuta wee bulu ya. Ka ọ na-ebupụ ya, ndị tenant my dad afụ eke ahụ fụ ka obi ndị Abakaliki fụ ka obu eke ahụ wee na-eje etufu ya na mbụbụ o gburu igbo just kpapụta ya gụrụzie ya agụrụ na-agụpụ ya outside. Ndị tenant my dad fụzili ya sie hey nna ka ebe ọ bụ eke ahụ eje ya bunye ha ya. The man na-asị ka unu jiri mesie gịnị asị na ọ nni na ka ha gbuo ya rie. The man na-asị fa anatụkwa unu God forbid chukwu ajụ na ndị be anyị na-asọ eke na anyị ada egbu eke. Nke a bụ na asị na ọdịbendị dịrị fa. This man anyị na-afụ here, this man that we're seeing here, he went to Idemili ma ndị ọbịa na ọ bịara maybe na obitege ebe ahụ aka wee buo efu eke tụtụrụ eke gbuo. O chezozie na ndị Idemili na-asa eke na ndị Idemili adịghị egbu eke. Afụ eke a na-afụ eke ka nwa dị ana eke ka o ji egbuo Idemili mkpọ naanị ya o ji egbuo eke Idemili onye Abakaliki wee mịa ya bere isie ka o rie a wee jide ya oge ome ese ma ose ma crayfish ọ na-eso eji wee rie eke mkpọ n'ebe a asa ya ọfụma n'ebe a wee je buru eke mkpọ wee nọrọ ya wee gbuo o beligokwu ya isi n'ọka o rie ya erie suo ma ose ma crayfish ọ ma arụ n'ebe a na-anaghị ebe a ọ gaghị na-anaghị ebe ọsọ ọ mpịwa ya isi wee bịabe mmadụ wee gbuo eke ịmụra dị eri eke kebe ụmụ ị nọ ndị be anyị nọ nwunye ị nọ kebe ndị be anyị nọ arụ ka eme iwe ebele aka isi wee mee ebe niile ka i rie ana wee tụpụta anyị ejidego yi ife ịma na adị eme n'obodo a ka ije mee arụ